onye bi ebe a tụrụ ụlọ n'ime obi aka osi asụ ọdụ ụlọ sasa mecha nwa ọrụ ụlọ pụta nwa ebe a ka ebe ya nwa so Nonso n'ebe a enyeghị na tenant mbọsa anyị ga-abịa ọ maka ndị ụka ya ji ekwadobe anyị na-abịa azụ ka nwe ebe a ife o dewere ebe a ma mmadụ ebe a anyị na-ekwu mmanya ahụ onye mma sụọ n'obi n'aha Jizọs. Igbo ndị ọma na-ege m ntị ekenekwa m unu ọzọ sị m na adịla onye ọbụla na mma Igbo mụrụ nze m ọzọ biko na m n'ụgbọ anyị ebulukwana land ya na ụga again. Ihe a bụ the concluding part of that video Madam Azuka mgbe ọ nata na bedie unu mana na no nwecha some things camera na gosiro mana ihe a bụ the second house. I was privileged enough to get this video after much digging and investigation because I need to know where Nonso ran to mgbe nwaanyị bata. So nwaanyị wee sị ka o jee na second house. That second house being ụlọ dị onye Nonso ha bili onye Nonso nya bili. Ihe a bụ ụlọ ahụ nwanne nwaanyị kọwa na video. The woman mmịa kọwa na ọkpọ nwanne nwaanyị jecha bọlụza nwanne nwaanyị jeje kpusa na that house. The girl ji weda anata na their main house. This is the house that woman na-ekwu okwu ya. So I say bye na akpọ alụ na anything but the house related to the woman ka the woman nwee ike na-abanwu ebe ọbụla ọ chọrọ ịba. O wee gaba na the second house. From the video you have a very short video. Man unu ya ege ntị. Unu pay attention maka na according to them, according to what I observe, Nonso bụ ajọ nwa si wele ba nne ya afọ nụ na mme ya batago olie mbọmbọ wee jezie sikwu ọgwụ n'ọkụ na-abịa. Unu yenene the video ka unu fo ọgwụ osikwu wele ahịhịa kpuchie ya dịche na-akwụzi sọsọ anwụrụ welu mma ndị cherobi ma sarafin sikwu n'akụkụ ebe a obodo ji wee bụọ ya ọnụ because at it stands now obodo agadagolo Nonso kịta wee sị na ọmandị Natalia na mma n'ihe ọ na-eme ma mịa na ọmandị Natalia na mma na ajụ ihe ọ na-eme na ụga. Ihe a bụ video nchọkwa unu pay attention to maka na another video is still coming but for the meantime nenegodo na nka ka unu solo anyị wee jọja maka na right from beginning ka Nonso si wee na accuse ma mịa ịma na akada abụọ ya adịrị ọcha kezi nke bụ ije na ịdakịta agagide jee sikwu ọgwụ n'ọkụ. Amam ihe dị ihe ahụ but from my own understanding o sikwu then you watch the elderly man pụtara na asị ha si n'ike dị n'ihe that man said it twice at the video mana cool on the down the concluding part of Madam Azuka returning home and how Nonso was caused by the villagers because of the charm he planted in his own house. Then the video 9,000. She's going to her. She's going to her second house where Nonso also has taken over. She also said that these are properties and it's just this land that is the problem why they are fighting her. Also the move. Oh, how she would all go. Okay, how she would all go. So this is her second compound where Nonso stays, and while we were on the other side, this is what they are doing on the other side of the compound.
So these are second compound where she, I think, where Nonso stays. You know, so her people decided they will come and touch every compound that belongs to her. This woman is just equal to the task. She's just equal to the task. This is her second house where she gave to Nonso. In fact, this woman have really tried. She has behaved. She has done like what some men cannot do. Pastor. Yeah. So she said that all these places that you see me videoing all this while are her compound. All these places are her compound. Onye bi ebe a n'ụlọ a n'ime obi a ka o si asọ ọdụ ọdụ ọsọ asa pụta nwa ọrụ ụlọ pụta nwa ebe ka ebe ya na so Nonso na ebe a enye na tenant abi yes mbọsa anyị ga-abịa ọ maka ndị ụka ya je kwadobe anyị na-abịa azụ ka nwe ebe a ife o debere ebe a ma mma dị ebe a anyị na-ekwu mma ya ahụ onye mma sụọ ya n'obi n'aha Jizọs anụ ụga ọ bụrụ na ihe ahụ ihe mma ya dị ọrụ ọrụ ihe dị mma onye onye maka ị na-asụ ahụ jee sụọ ya n'obi n'aha Jizọs anyị mebie ogwu a na-eke mebie n'oye mebie na agwọ mebie na akwọ ọ bụrụ na Nonso ọ na ochegharị onye ji anasịrị mmiri ọ ji anwụ onye ji anasịrị mmiri ọ ga-anwụ ndị anyị na-ekwu okwe ụmụ akịta nye jee sọrọ Nonso ọ nyere asị ahụ ụtụtụ na-asị na-eba na-asị na-eba na-asị na-eba otu ha n'ụra ụmụ anyị asị n'ahụ asị m na ya adịla onye ọbụla na mma ka isi na-echa vidiyo ya sịkwa m na kọbakwa arụ na subscribe like na channel anyị dị na-agba notification gị ka iwe nwekwa ike na-enweta notification mgbe ọbụla anyị tiri vidiyo ọfụ kachasị mkpa wee bụrụ na-enecha this Oga Village Saga anụnwa enwe playlist create especially for this issue maka na ama m na okwu anaghị ebi for now okwu a ya ebi mgbe niile again once in hand ya okwu ya ebi and some of the damages caused because of the banishment of this woman ha mee n'obodo and some of her items ezulu mega ezulu ma ji ọkọ nacha n'iyi ma ubi ma ji okposa na n'ụlọ puchagolo ome unu fu ya na the other video nke ọzọ I post to abalị ịtọ gara aga unu ya afụ ma ji nwa ikposa n'ụlọ wee pụba ji anọgo n'ime room pucha ome mebisie ma nke ọkọ n'ugbo unu mana ji akọrọ akọ bido pucha ome ahụ na-epu luzie mgbe ya harvest ọ bụrụ na ọnwụ ndị ji ekpupụta ya bidokwa n'isi lewekwa ma ahịhịa ji unu abịa ma ebe ọ na ma grinding machine ya eburucha ma generator o ji apawa unu ya ezuchala ezu wite ego ndị meeting dị n'ime ụlọ ezulu ya bụ ihe ezulu awareness bikonu we really pray for Madam Azuka inweta justice that she deserve and ihe made that girl will surely come out to the limelight. Yobuna made that girl
anyị amalila onye aka ya dị ya. Ekwuchakwa m ka nwee nụ mgbe ọzọ onye na ya ka na subscribe na-eshare this video ka ndị ọzọ na-afụkwa the latest update na-eme n'ụga. So far so good. For the meantime, see you guys next time.